Kọwakara anyị ihe mara ka ma anụ nwaanyị n'ala Igbo. Ka a mara anụ nwaanyị n'ala Igbo bụ onye ọbụla chọrọ ịmụ nwaanyị ga-eti ọjị na mmanya ebe nna ya si na nwatakịrị a dị na-achọghị okenye na anya be kedu ụdị ike na a ga-eji kwụsị ọgwụgwụ ntachị ya esma ya nọ ya chọrọ ekpere ka ha na nwaanyị ya chọrọ ime oge ma agwara ya chọrọ ịnụ isi anụ ọdọrọ nke mere eme ihe dị n'ogbu nke abịa nkịta mee ọkwa nkịta dịka agachite ọgachite bụ ọzọ ya ahụhụ na ihe adịrị mkpa ọ dịkwa anyị mere bụ na omenala emere niile dibịa ejuwa asị nwatakịrị nwaanyị akịka ahụ ka ha nwa jụwakwa asị nwoke ọ ga-anakwu ya bụ omenala ọchịchị chekwara asị si ya esi nye ajụta asị na-asị na ndị be nwaanyị ahụ nwaanyị ahụ si n'ezigbo agbụrụ wee bịa na filen ha jụrụ asị maka nwoke ka ahụ nwe nwaanyị na-asị ya n'osu n'ezigbo agbụrụ na-ezigbo agbụrụ ya bụ iji enyi gabazi ya ka ị bịara bịakwu nwaanyị oge awazi ewere mmanya old days kpụọ ngara mkpụrụ ọjị ewere bịa ewere ọjị a na mmanya a wee yọọ Chineke si anya onye ndị a nyakwara nkwa bịa ya emere abịaghị agbatakwa ọjị ata ọjị ṅụọ mmanya anara nke oyibo ọ ga-abịazi ejiri 2 galọn na ọjị na 1 carton of bia oge ọmụkwa echekwa efe ọtọọchị nke ịtọ anya ọ ga-abịazi ka ọ ga-abụ ụmụnna ime izu abịakwa ebute 2 galọn 2 carton of beer ụmụ bịa oge ahụ nwaanyị a ga-esi ihe ji eduziere mmanya afụta mmanya ha fụtara ebu nwaanyị ya na-ebike nwere na gị na ihe nabata ebere mmanya atịtịlegochi abụrụ mmanya ya baziri ini di kata sekolah sama yang dia bertemu dikit-dikit nanti semana lah saya nak bangku waktu ekor ibarat apa apa bangku kau disebut ini ziannya mana aku jelas ini usaha abang ana ada yang umum nak kagak apa umum Jesulah kemana lupa baca anak bangku aku tahu ibangku aku kok kosong itu cina na ya no kapal aku tuh orang tu cari nekoti football ame cekwe anatazia ame cekwe reception nke abama akwụkwọ abanyezie na addition ibangku makwa nna ịchọgị anụkwa nwaanyị n'ala Igbo niile na-akụ ụwa na ihe dị iche
karịa mgbe ụwa ịbịakwa enwere dịka aya mere eme kịta asị enwere list mmanya ike ebe inye gị ụbọchị ịbịara okwu nwaanyị ịbịakwa okwu nwaanyị asị na ịchọrọ ya ịnụ nwaanyị iwetakwa ọjị agwachakwa ụtụtụ akọchị nke ọzọ ịgachitekwa si abịkọta aka n'ego list ndị mmadụ anyị ga-eme m ahụ ma eburu emechekwa ndị ọna na-ebutekwara isi efuru aka ebe ekpere isi nye gị ijekwe mmeneche mmanụ anyị ga-eme ndị a na-ebịazi akụrụ aka ebe nke a ga-ebido asị nke ka kpọrọ mma na ebido na nne na nna bido nne na nna ruo ụmụnna ụmụnna imezi ụmụnna imezi ọbụziara ụmụnna mkpa ka ya bụ ịgba imekwa enyi n'ọnwa ya ka mara nwa ndị Igbo niile ebe ọ bụla ọkwa na ime ga-eno mmadụ nwaanyị emere nwere ka ọ dị mana enekarị nwaanyị agba n'ime maka ọ dị nwere ike gị na ya duchekwa dukwere ọbụ isi usoro ụtakakwa nwatara nwere ike bịachiri nwaanyị nwaanyị na ala na-ebu iyi maka enwere ekwu okwu enweghị nwere okwu na Igbo niile ya kasị imere aka nwaanyị izi aka nwaanyị mmechekwa ya niile a ga-eme ibido na adịghị mazị ego kịta mana ị ga-edobere ya ụlọ mee ego mmekwa ego a nwere ike tinye ka nwere ọgwụgwọrọ $1 ego kachakwa mkpa ebe a ga-ewere iji were ego a iji enyefe ihe gbara anya ihe a na-atọ ọgwụ nkekọ mana ka na ma wetekwa ego ewere ọ naghị abụ dịka na na-erefu nwa nwaanyị ya bụ na achọrọ irefu nwa ya dị eji ọgwụ gosi n'ọkụ n'ọdọfu omenala ha dị ọgwa na-ebịa site na ka azụta na-azụ ego mmanụ oyiri nwanyị afọ ka azụ ego dị n'ezinụlọ afọ ka azụ ego iri ka azụ $1 million $3 million mmanụ erefu ka ma dụgo fọlite nwaanyị igwetekwa ego kakwa edere ụmụ $100 million enwekwa nje kacha nta ọkwa na 1,000 ma 500 ma ọ bụ 20 naira tinye ka nwere 20 naira na anaghị ere mana ya na-emebi omenala